Igbo ndị ọma ekene m unu daalụnụ ọja ndị Igbo nọ n'Umulumgbe tata ebe ọ nọ bụ na ebe a na-eghe akala ụmụ nwaanyị na-eghe akala nya akala ọ na-abụ ị na-ata nya atacha ọbịa ọzọ ihe a ndị bekee na-akpọ chop 1 chop 2 ọnya ka nwaanyị a na-eghe nwaanyị ọma kenelu m mba ụwa kedu afa gị mọmị kedu aha gị nneọma gwa na anyị gwa mba ụwa ka ha mara anyị bụ gwa ha ihe ị na-eme Queen of St. Michael kedu afọ eji mara gị na ebe ị na-azụ ahịa Cecilia ọgwụ ọ bụrụ na ịchọ ịta akala ọ na-abụ ịtacha nya ịnakpụ ụla ị na-afụ onwe gị n'obodo oyibo akala ọ na-abụ ịtacha ahụ a na-eme gị bem ị chọbalụ m nnekwu nwaanyị a na-akpọ Cecilia ọnya ka ọ na-eme ihe a mama daalụ gịnị ka eji eme akara eji eme akara bụ ihe etinye ose kedu ihe bụ ihe ị na-akwọ nya agwa beans agwa na ose na gịnịkwa ọzọ na yabasị itinyezie ya obere mmiri nke a eghenye n'ọkụ kịta bụ mmanụ bekee ka eji ghenye ọkụ ya daalụ nwaanyị ọma mama ọ na-ekpochali ọ naanị ka a na-ele gwakwa m ọ na-egi ya n'Igbo nye ya 15 naira bụ ego 15 naira ego na bụ 15 naira n'Igbo nna ego na ọ ga-ego ise nna ego na ọ ga-ego ise nya ihe dị ebe a bụ ihe a na-elecha ọnụ kịta bụ iri naira ise 15 naira daalụ nwaanyị ọma dee nke ọ ka na-akwakọ kwọbakana ya ka afọ ka esi akwanye bụ nnukwu nwaanyị akara Cecilia na-atọ aja ụtọ akara mọmị Cecilia na-atọ aja ụtọ na nke eghegolo eghe daalụ nwaanyị ọma biko ịnata Umulumgbe ịchọ ha na ịta akara ma ị nọ n'ụgbọ a na-agafe Umulumgbe biko jọrọ m ese onye na-akpọ Cecilia ọgwụ akara ya bụ onye taa ọbịa ọzọ mama daalụ daalụ jisi ike